nwoke ịsagide nwaanyị isi sagide nwaanyị isi nwaanyị ewere ọdị anyị permission gị jee kwụgharịba kama gị were okpu. Kedu ụdị akụkọ bụ ihe nke a biko fiakwa unu alụmen? Ọ bụrụ na enyi gị nwaanyị gị na-esere okwu gị na-akọrọ ọnụ gị na-akwụgharịra unu ekwuro n'elu unu ekwuro n'ala ya nwa ada akwụgharị gị nwa ada akwụgharị nọgide nnọọ kpọọ gosi gị biko na ọ bụkwa na ịchọ ise nwaanyị ọzọ ibọn gị maka ị na-ịmago nọ nwoke ka ịbụ na unu na-esege na ibọn gị ha na gị biko kwe gị wekwela okpu wee see ka unu wee dịkwa safe. Kedu etu ị ga-esi feel? Kedu ife omine ka o si abịa gị n'arụ? Ya kedu ife ga-abịa gị n'isi ma okwu onye alụ na-achọ ka ọ gbaa arọ ka echie nye eze bayi nwoke ịsagide nwaanyị isi sagide nwaanyị isi nwaanyị ewere ọdị anyị permission gị jee kwụgharịba kama gị were okpu. Kedu ụdị akụkọ bụ ihe nke a biko fiakwa unu alụmen? Ma unu bụ ụmụ nwoke na aparade this nonsense na unu bụ ụmụ nwaanyị accept go this nonsense chukwu ma elu na ebele fiakwa. Unu amalụ na o nwee womanụ na-akwụgharịgide bute ọya mmenwu mana duto na ọgwa nwunye abalị ya mba obuludo ọya mmenwu bunye nwunye de na ọ gwara nwunye na ya nwa nwere ọya mmenwu yọda na nwunye wee na-aya na-egbogo na-aya na-egbede na-aya na-egbogo na-aya na-egbede nwoke wee je triti onwe gote ọgwụ ọya mmenwu na-aṅụ mana ọ gwarazigwa anyị o bunyela ọya mmenwu ka o je triti onwe na mana nwaanyị ayagide ọfọzi anya ịmagolo nwe ndị enwere ego fa na-eje na kemist ịmagolo na ebe a na-ere ọgwụ na-akụta ọgwụ na-aṅụ na-akụta ọgwụ na-aṅụ until ife achọ igbu nwaanyị eburu eje ụlọ ọgwụ wee bụ na mmenwu atalisi gị efe niile dị ya n'arụ. Ịma nke bụ the worst atọfu ụmụ na-eso ọ mụrụ na obunye gị ịbụọ mmenwu maka nwoke enwere ike idobe amụ ya ofu ebe. Asị gị na forgive a cheating husband, forgive forget until na ninyi ofu mbọsị fe bute nta ọtagbuo gị nwụrụ pee ofu mbọsị obute mmenwu egbuo ọma gị na-eje na-eweta ọgwụ na-aṅụ ọma ngwakwa gị maka ime ikpe ọnya wee wụọ ọma ngwa gị ịnwụrụ pee ofu mbọsị obute ọ chọrọ ịgwa gị ọ chọrọ dị shape ya ọ dị very wrong nwere etu esi wee kwu ekwutelie. Ọ bụrụ na ị chọọ ifegala edoshọ na nwoke gị na ya na-abọ nọnụ nọ nwaanyị gị na ya na-abọ nọnụ na-ada esezi ibọn gị ibute ebuola onwe gị mana nke ibute ọya sị mụ na ịbụ nwoke lọpat ọya du poligamo nnechọ ka nna ajọ gị kedu ife ụmụ nwoke ji edisivulu onwe fa asị gị na nwaanyị agbagha n'ilo ogbuo nwoke mana nwoke nwere right ịgba n'ilo ọpata ọya ọpa igwe ogbuo ogu na ọdụ oke. Kedu ife a na-akọdo ha? What are we talking about? Ndị mmadụ ya nọkọta n'ọlụ mmadụ na-esi mmụọ what is all this? Sagide this girl iso believe na ọdụ oke o nna chukwu mekwela anya but this is very wrong. This is very wrong. To me, unu si na ọdụ oke efu unu nwa tinye na pocket unu, not me. Nwaanyị akwụgharịa ogbuo nwoke mana nwoke nwere right ịkwụgharị obute ọya ogbuo nwaanyị ọdụ oke. Ka unu nwere ife niile unu enwepụrụ ndụ unu na-enyekwu ndụ enyelu unu permission to take ndụ mmadụ because that is what it is. A na-akọgheli chukwu mekwela anyị ebele fiakwa unu afọrọ m nso. Ọsọ ọbụla m bidoro nkwụgharị nwoke ọbụla ọ bụ m na ya na-abụ I am done with you. Anya da esezi mbute ka m buolu onwe m. What is this? And the bọsọ ọbụla ibidoro nkwụgharị biko don't come to me kwụgharịba ka ife a na-akọdo ihe a ka unu wee du free to pụgherie asị na ụmụ nwoke na-aka anwụ. Ihe o ji dụka nwoke a na-aka anwụ bụ na ọ na-abụ nwaanyị nwụọ nwoke anụkpue nwaanyị ọzọ mana ọ na-abụ nwoke nwụọ nwaanyị ọchịla ụmụazị nọlụ n'akụkụ n'azụ ịpụtazi na-afụ single mother ndị dife nwụrụ mana ndị nwunye fe nwụrụ have replaced them. What is this? Ịchọkwa ịmala ife ịchọghị ma afọ n'ala egbu ofe gị apagha gị nukpoghị nwaanyị ọzọ a na-akọgheli daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.